Oh, my first time, yes. Ihu gị dịkwa n'ụta mpaghara ọrụ panebita. Vampire na along na government. Mpaghara onye panebita le de Mpama abụ onye panebita. Lele ihe ihu gị jikwa ihu ndị panebita. Ka otu ilu ndị panebita si adị. Ele maka ndị dem yo ebira ga bịa jụm ọgwụ leto ihu panebita si adị. Enwere mmiri ọnọdụ ya? Ọ dị na bathroom. I have carried that phone go dia ga ele onwe ya anya. Egburule m oge. Welite okwu ha elu. Agaghị m na. Aya dị manya na that bathroom. Ehụla onwe onwe ha yiri panel dị gị n'ime. Mba. Yo nwa bingo mụrụ anwụ ebere gwa m mba. Bere jụm ajụjụ were question bịa gba m onye bịara tụọ nwaanyị ọ na-alụ. Ka obodo isi na-anọnyere m. Anọ m Nicosia, Cyprus. Mere ka Nicosia. Ka wasa country ka overseas. Overseas. Okay, ke overseas or wasa country. Mba. Okay, it's all Nicosia na Cyprus ka ọ dị. Enwe akwanụ gị nke ahụ. Abụ m engineer, ana m arụ na marine na mmiri. Ihe ka akwanụ gị taa ka agụta ije asa ahụ ụtụtụ. Ana m asa ahụ. Then ọ kọọla gị mgbere atọ, ọ kọrọ gị isi kọọ gị mana ụkwụ enwere akpe ịchọọchị ya mepụta gị ihe onye nwere ihe mega gị ego agbada. Ebira agbada. Mba. Bed iji na-aga bedbug ọ na ya. Mba. Then ele ihe kọrọ gị. Ọ heat na-eme m agbanye m heater on. Tebe say no oversee. Heater m dị on. Heat na-eme gị. So ele ahụ ebe ahụ ese m. Cyprus. Dewe phone a na bilie ọtọ lazụ. And you wait to take phone Anna. Come on, remove that your hand from your pocket like I'm going bingo. Don't hold no conyere a pile, Ebranga Beber Macanaba. A lot take para home conyere a pile, Ebranga Beber Macanaba, my bingo. Aswana Patishiki shade about local school. The way for now, I love Magela, so like a bagoko. Ya me shokura to tokwe okwo dia no konyere ya polio more than takre amwa ke branga bia dogara shirt e dogram shirt Mba. Ele ihe okwo ji yo okwo nyere ya polio mo prempe ile go okwo anya branga bia elegere mo ele ihe okwo ji yo okwo nyere ya polio before get fotowa I don't put them about immunization. Agbara gị onye? Immunization Gịnị mmadụ ji gị aka n'olu? Asị m na agba m immunization. O jiri aga ahụ pronounce ya mmadụ ọmagidere gị n'olu. Ọ na-eji m aka n'olu a na-akwali gị ihe. Ọ dị ka netwọk. Immunization nọta aka bifo ya pụta gị n'ọnụ. Ọ dị ka netwọk ị na English. Rosanna, netwọk onye. Network nke m. I don't know, like how they connect English. I don't know, no, they connect it. That's a glitch, I guess on network. That is this one bingo. Nearly. Has that. We got to teach. Good evening, sir.
Dị afọ ole? Ụmụ afọ iri na asaa. Adị m afọ iri na asaa. Ịdị 17 para voice ndị agadi nwanyị. Ọwụ na ya na gịnị ka anyị ga-emekwenụ? Ọwụ ihe ọrụ nyere. Iwe wele gị mana ị ga-amaneji otu a. Onye lọrọ wee ọmụga nwa nwụọ. Mba. Amụga ya anwụ onye mụga ya anwụ. Ka ihe bịara ahịa afọ. Ọwụ n'otu di ahụ. Anọrọ m na ị na-ekene di m. Ịnụrụ. Achọrọ m ịbịa kere ekene. Otele m bidoro sowe gị. Gịnị tụrụ gị n'anya? Ọkwa otito ya achọ ka o tekpokwa m anya. Bring ya weta anya gị ahụ closer. Tele Rosanna. Ibu apa anya. Come on, get up from this place. Ajidere m ya right from time. Ị na-ahụ na ana m efolo gị. Nsị m bịa bụrụ m otu anya bịa chọọ dị gị na-ebutu m. Ha na wow, ị ga-awụzi ogbenye wuru amosi dị anyị jiri ya nwayọ na-aka m chụda. Ghọtara? Mee m interview. Akwadoro m akwado. Mma ege interview. Name interview ana m achọ dị m. Awelube m ego ịlụ di. Agafere m 21 na agafere m afọ 11. Onye bụ otu anya na-achọ dị. Name interview. Natural lee ma onwekwe ihe ntere n'isi. Ekweghịrị isi ma natural ka m bụ. So emeghị m makeup. Isi gịnị? Akwe ma sọ na social media. Na what for you? Anyị nọ n'ihu ọrụ na. Ebe isi na watch him. Italy. Obodo ndị shọrọ. Yes. Ihe nji eri gị. Sorry, sir. Sorry, sir. Iwe wele gị. Ka onye na-eme ya emechie ya ike. Iwe wele gị. Ewe phone n'ala bibi ọtọ gị laz. Ndewe phone n'ala. Hai. Edition enwere ebe m ga-edewe phone n'ala na. Ngwa leenụ m nwa awụgodo hot cake. Ma ị gaa n'otu ngana ma ebutu gị. Okay. Tewa aka gị ahụ straight. Tọnụọ. Kọdụ akwara gị ọsịsọ igosiwa otele gị. Mba n'isi m ndewe phone m nla azụ tọnụzie. Lakodi azụ. Wow. Otuto woto huru gị n'ike. Mba na otuto toro m n'ike na ike m kwụrụ akwụ na ọkụ ọtọ. Ike ga-azụ ike ihu. Otuto toro gị n'ihu ike ebe isi anya mamịrị. Mba. Ke ga-akwado ka nwoke agaghị dị mkpadịbụ iwe je ewo kolabọ. Mba, ụgwa m kolabọ. Onwe kolabọ ewo. Mba. Mba. Lehi ije meghekwara ahụ ka onye jebe isi cement. Ụmụ nwaanyị ibe gị bịara nga ahụ ha na-aga ije megharị ahụ ha na-eme ka ụmụ nwaanyị eleghị ije meghe ka onye jebe isi cement. Tọnụ kodo ọfụma. Tọnụ azụ ahụ again. Wow. Look at. Ya nne. Sa? Gịnị mere gị n'ike? Ike, enweghị emewu n'ike. Ike kwụ ọtọ. Onye emewu n'ike. Iji gama Italy ọwụ. Sa? Iji ụkwụ trekịrị gama Italy. Ọkwa Italy, ọkwa desert o. Ịma na ihe trekịrị erika. Ọ nga nka njizi nwezi mọzụ pụ ike. Etrekịrị me trekị. Ọta ị gwara m sị enwe ihe mere gị n'ike gbalị m notice kwesị ihe mere gị. Ịmakwasị nwere mọzụ pụ ike ga-ebịa nga bịa ahụ. Ọ trekking sa iwe wele ga trekking ije ngara from desert bịa bata obodo. Then why iji eme onye asị?
Mba ihe onye asha ọwụ nkọwa na ịma na ịjụrụ m na mbịasị kọwazi ọfụma ọwụ ihe anyị megị na otu nwere m nke nyashi na nwee kwuo ya gị kwuo ihe mere o ji mee gị wee bịa ga esebe mba o mba otu Chineke enu gị kwuo otu Chineke chike gị ya dịka Chineke dem you kwugbolo onwe gị dem you iwe ewele gị nakwa akọwala m iwe gị adịla ọka iwe ewele gị nna m n'ihe ji ụkwụ agaghị agụle gata otu n'ike na iwe ewele gị ọkwa ka ọ dịkwa mma gịnị ka a ga-emekwa na ga-ejikwana mgbagba ọghọrọ asị gị tọnụọ ụka gaa bụrụ ike Sabinus bịa nga bịa na-ere m lukat otu ibe yi ike ga-ege otu eyi ike Sabinus gaa were fonu gị okay sir wee fonu ahụ ọfụma okay sir n'ọrụcha ọfụma ịchọchi ya mebute olu okay sir ụtụtụ atụrụ gị n'anya lee ihe nleghe ya eme gị amakwa m onwekwa ihe m mere onwe ihe nlege iji anụ ụtọ ndị mmadụ na-asa aga na-enyo ha mba ị mụọla nwa mbụ ọ gị nwe nwa ahụ be ya akwa mba oke nwanne m nwaanyị oke nwanne m nwaanyị onye gị nwa mụọla nwa mbụ gị nwa asị m isi m ka ọmụ nwe ka ebe gị akwa nsị gị mba ka ha wụ nke m oke nwanne m nwaanyị onye ebe ahụ onye Imo steeti ebe n'Imo Olo Isunjaba local government ịchọchi ya bring you down not joking here with you okay sir iwe wele gị enwere m ihe ọchị achọ m data ọchị here okay ebe n'Isunjaba onye ụmụ ọgwụ Amandụgba n'ahụ eze gị weta ya nso okay onye chịga datị iwe wele gị ọ nwanne m nwaanyị si ọchị ya ma ebute olu abeg if I laugh you go carry me come down What? I'll beat you. Most people ji agba gị n'ara ese most people ji ejide gị n'ara mba na mba enwere mgbe ndị polisi kpatụrụ gị aka n'ara mba polisi kwa mba ịdị afọ ole adị m afọ 10 na afọ 17 ekuga ije di mba amụrụ m amụ na di ele ihe mere ji fụọ na di nọ mba fụnkwa m na di ị ka nọ na di mba ọ nwụrụ anwụ ndụnna di gị ọ nwụrụ anwụ anyị ya alụghị alụ anyị ma ga-enyi nwoke bata ọ nwụrụ anwụ oke ụna alụghị alụ ịtụtara ime ọkwa ime ọkwa ka ahụ na-atọkarịsị nwa agbọghọbịa tụtara ime ọkwa ka ebe kwa gịnị gburu ya ise gịnị gburu onye ịmụrụ nwa ọ poizin ndị ofe obi ọ poizin ha nyegburu ya poizin ha nyegburu ya enyegbu nna gị na nne gị ha dị ndụ nna m anaghị ndụ mana nne m dị ndụ nna m anwụọla gịnị gburu nna o toro eto ọwụ nka akwụkwọ ji ajọ gị mba ọkụkọ anọ n'ezinụlọ anyị mba ike a na-afụ m ụfụ ụka m were daghachi eme ama m eme
ma n'elu ma n'ala, any style. Iji aṅụ amụ. Mba, ana m aṅụ amụ. Iji etinye ha ara. Anyị, aka ahụ nke na-atọ n'ụtọ. Nwere Davido. Ise. Nwere Davido ihe ụmụ nwaanyị na-eji agwụ n'ike nwere ya. Mba, nwoke agwụla n'ụwa, mba, enweghị m ya. Ị gbaala akwụna mbụ? Mba o, agbabeghị m akwụna. Ụmụ nwoke abụọ taala gị atụ once? Mba, sọsọ otu ka nne ji ata. Ị taala combine mbụ iji mee enyi ebe a ga-eme enyi ebe a mee enyi ebe a? Mba o m pụọ n'ofu mbakwa na another one. Baby Otele. Transfer of Otele. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke ole? Amankwa m o, like ụmụ nwoke 4. 4? Ha atala gị with leather mbụ polythene bag? Mba, ha tara m with sack. Akpa sack. Tolerosana. Ọrịa sweet ọ dịghị n'ime? Mba, ọ dịghị m. Onye tara gị with akpa sack ahụ ya ogene? Chibueze. Ehi mere nye were akpara sack chawa ya were atụ ihe atagha gị. Ahụ ka ga-eshi ike, ka ga-egbochi mgbochi ọfụma. Thank you for charging me, boss. Akpa sack ka eji taa gị? Akpa sack sa. Ele nga ọ nọta gị ha village ka ọwụwa town? Mba, na town. Akpa sack gara ịkọ nke ras? Nke ka ha na-eji azụ ahịa. Ka ntakịrị ha na-ebu n'aka ka ha na-ebula aka. Oke, akpọ ya ka m jụrụ n'ọrụ leda na wakịrị. Mba, ka ha awụghị wakịrị. Ka ha awụghị polythene bag. O nwere ọnọdụ akpa sack again. Dịkwa oji. Ọ dị different ka ahụ nka shicha ike. Wakịrị ha na-eshi ike. Deti na okwukara gị Otele? Ntakịrị. Ụmụ nwoke ndị atara gị nwere nke ị nyụrụ? Ha niile. Ị ga-enyele mkpu ị na-eti? Baby, I'm coming. Baby, come. Baby, I'm coming. Genotype gị? AB. AB. Nke wụ AB. Genotype AA, blood group BB. AB. Ka ị na-eruwere rikwe n'ele abalị. Dem yo nwata ọbụba Chineke akpọghị ọkụ. Nwee ihe gbasara gị weta ughere m ghere. Mba, na ịma na ịwụ my crush. I'm caring. I'm just being crush. Bingo m ga-ebute gị ya. Sorry. Crush. Sorry. Don't provoke me. Ị nọ nga abịa atụgha nwoke na-alụ gị bịa gwa m ụmụ nwa sị nwa oyo crush. Inyere m ara mbụ m aṅụ. Akwa ihe nchọrọ ka anyị kpajie n'ihe kpajiri. Ọhịa mee otuto ji etowe gị n'anya. Akwa akpa arahụ n'ute Bishop na-aka amụkwanụ dan. Kpọọ ya akara ekwentị gị. 351. Tinye the country code. I'm not joking here. Okay, plus 393 516 3233 74 Kwagharịa ya ọzọ. plus 313 561 32 3374